Action. Ke ihe ọ gịnị? Nwa Aba chere. O nwe ihe m si ka m gbuwara gị Ọ gịnị? Ana m alaiki nwoke na-eme ihe, ọ gaghị eji uche ya na-eme ihe. Ya ahụ i mere nga aha alaiki ya. Ike niile mkpara. Ike niile ịkpara gịnị? Ya ahụ ịkpara nga ahụ ike. Ihe ntakịrị ahụ i mere nga ahụ ike. Ijos bịa na meja sacha m oyi hapụ m. Adam alaiki ọ dịka ihe a cha. Chineke mere gị meku m nwoke ibe gị ma nwoke ahụ na-ere mmanya ngwọ toro ogologo gbara agba. O jide m otu anyị. O nwere nke a na-eme ọtọgbọ m n'olu. O jide m na-eti ọ na-akị ya. Nwoke ahụ dị mkpa, agbagbo dị mkpa. Nwoke ahụ sokwara mgbụ na-agba ọkada. Ha yi nwoke ahụ ihe o bu n'alawo gadam. Ọ tara m aka otu a. O nwere nke a na-eme ya tohole m otu a. Chifele m aka n'azụ. Ọ na-akụ m ya. Nne m ekwa m na-eti chatie mma m tie mpọntị. Ihu mmecha okwu na mam riri. Hụrụ m okwu je ebili ọtọ. Nne m aga na-egbu gị egbu. Ọ wụghị igbu m egbu. O nwere tenecha atọdo nwaanyị nọ. Etodocha o nwere nke ga-atọdocha m na akpere m na-eti imecha ya nwaanyị akwụrụ. Eweli iwe nne m. Ị mere nga ahụ dịka nga praịmarị skuul tụsọ gị aka. Chineke egbuola ekwensu. Chee ka ngwanụ gị nne m ị mana ihe a na-emekwanụ. Nne ada akụzi, nna ada akụzi. Ọkwanụ ka onye si emụta. Enwe onye kụziri m ihe a. Ọkwa ka obere m ji aka m konjata nke m ji obere aka m gbarịta mụta. Ọkwa ihe m mere. Aga m egbunu gị egbu ọka ịdị na arụm ewere osisi kụgbuo oge ofu ife nke nkwugbu. O belachara m obi elu. Kasi nọ na-eto ọnụ ihe ga-eme m. Obi m alacha elu, obi aza m. Masị nwoke ka ịkpara m aka ọnwụ. Ịkpara m aka m aka dị ndụ. Nwere ihe i mere. Chere o. Nwere ihe i mere. Nwoke a na-achọ ikubi onwe ihe m mere. Gịnị ka ikubi? Ọ wụta ya ike gị. Eweliwe ị ga-achọwa onye ọzọ. Mba. Bịa m akụziere gị ote na-echeme ihe ka ibe m akụziere gị. Mgbe m na-eme na ị gara ịgbagharị kụziere m nụ. Echeka m sị ka na-ebido because ụmụ ndị m na-eme ha na-ebido taa ka ha na-eche ebido. Ha bazie gị 5 ha tụtụrụ gị nwa. Chere godi 4 hours wụ mbido. Ihe ọkwa n'ihe. 4 hours wụ mbido. Azị gbakwa gị. Chere ihe niile ma ụta ka isi eme ya Azị gbakwa gị adị m emesikwa chọọ onye ọzọ. Na bịanụ nwere m ga na-ere ọgwụ Igbo gị bịa m akụziere m mkpọrọ gị gaa ebe a na-ere ọgwụ Igbo gị nwe ọgwụ Igbo gị kwuru ka nwoke imekwuru ote gakwa alụ nwaanyị ụgwọ nwaanyị ga-alụ gị ihe imego ewu chafụ ihe akwa chafụ ị gaa na vileji akịta na ụmụ anyị na-awachala anyị ịbụ nwa aka na-ebido o nwere ndị nwe gada nwụ n'elu ha were ote mmadụ niile nọ n'obodo ezuola ike ebe a ohiji nwa ya ekwu ohiji nwanne mpa ga nke ahụ nwụrụ anwụ ma ndị nwụrụ anwụ